ọnya ka anyị ji wee sị ka anyị bịakere ka anyị na unu kparịkọta nkata ka anyị gwa unu maka ya bụ ọya dị iche iche enwere ike iji ya bụ osisi dogonyaro wee gwọ. Abụbịa so mkpekelarịa ịbịa n'ukwu ya wee tuo o si akwụ maka na ọ na-ebube nnukwu ibu. A na-afụ ya n'obodo dị iche iche mana ala Igbo mana n'ugwu mana n'ofe mmanụ ebe ọ na-abịagasị dị iche iche. O wepụrụ ya bụ na gịnị ọnya ka anyị ji ndị mmanya n'obodo anyị abụ Naijiria nwere ebe ị ya eje ikwuo maka dogonyaro ka mmadụ ala esi gị nakwa ya ebe a ọ na-eto n'ebe ọbụla. O wepụrụ ya bụ na gịnị abụbịa nwere nke ọ na-alụ. Mkpekele arụ ya anwụ ị na-afụ nwere ife ọ na-alụ. Mgbọrọgwụ ya wee dịkwakwazi egwu n'ụdị nke ya na-alụ ife dị egwu. Kedu ka anyị ga-esi wee malụ ya bụ ife? Nke izizi ka anyị webekene ya ofu ofu. Ya bụ abụbịa anwụ kedu ife bụ abụba dogonyaro ife ọ na-alụ? Ife ọ na-alụ dị egwu, ọ dị iche n'ụdị nke ya. Abụba dogonyaro a ịbịa na-arịa abịa weta ifunya bụ abụba ọ dịsị afọ nwa sịrịsịrị etu a abụbịa dị ife ọ na-agwọ. Nke izizi bụ gịnị? Onye ịba dị na-arụ nke ndị oyibo kpọ malaria na nnukwu ịba dị gị na-arụ na onwe ka o si wee dịle gị ime gịnị jekene mee gịnị wekenelu abụba dogonyaro a iweta ya asakwana ya asa maka na ife ndị ekwu ya bụ na ọgwụ Igbo ada asakali ya asa. Iwere ya iwee rọbịa ịrọchicha anya epecha anya mmiri a ịrọchapụta anya ya epecha anya wepụta ya ewufuzie afịfịa. Iwelu mmiri a eme gịnị talụkeni ofe iko ịṅụọ ya ụtụtụ na mgbede. Ịṅụsị anya ihe afụ na gịnị inwere onwe gị ọsụsụ wee bido na ntutu isi gị wee ruo n'obe ọkpa gị wee na-atasịsị gị ka onye jere agha Biafra. O wee bụrụ ya bụ na gịnị ọ na-agwọ ịba ife dị egwu. Ọ bụkwanụ sọ ya bụ ịba ka ọ na-agba ife ọzọ ọ na-agwọ bụ gịnị o nwelu ụfọdụ ya bụ fanụdo otu a o nwere oge ụfọdụ ọnụfa amatụ si amatụ ọ sị na ife toro ya niile. Ụfọdụ ndị oyibo asị na lack of vitamin C mana ụfọdụ ada abụcha ụfọdụ na-abụ gịnị ụfọdụ na-abụ etuto nkịtị togasị gị n'ọnụ ọbịa ọmatụcha gị ọnụ ma ọ na onye arụ nwụcha ma ọ na arụ na-achị ma ọ na o nwere ife ili ọnụ gị wee o nwere ike ọ bụ na ọbịa ya bụ ife ili bịa matuo gị n'ọnụ maka ụmụ ụfọdụ na-abụ irie ife ụfọdụ otukasị anyị n'ọnụ. Kalụke na abụba dogonyaro iweta ya iweli ya rọọ ya ịrọcha anya ṅụọ mmiri ya ma ọ bụ ịkala ya bụ afụfụ ya itinye ya n'ọnụ ịta anya ịtacha anya inonya inenezike n'anya ka ị malụ ọnụ gị a iweli ya chụpụ ọnụ gị a mesị ka ọnya adị na ya. Tupu ị na-eme ya ụtụtụ na mgbede ịpụtazịa ka chi na-efo ifu na ife niile atụkacha gị n'ọnụ ma nke gbakpọ agbakpọ ma nke mee machichi aga amatụ n'ọnụ onwe ọzọ nke ya afụ. Ụfọdụ kwa na-abụ fabịa kama fa ya eme ya otu a feje welu osisi ya bụ ukwu isi nya obele osisi ndị a mịpụtasị amịpụta ọbịa ọwechapụta ya efi ahụ o welu ya bụ osisi ya mee gịnị taatụ weli ya maa atụ eji esi eze ịtachacha anya ọnụ ga-agbatuo o nwere ike ọ bụrụ na onye agụụ nada agụ iweli ya tachasịa atụ kpụchasịa ọnụ gị kpụchasịa ile gị niile ma eze gị wee were mmiri gbochaa ọnụ efu ya agụ ebido ozugbo gụba ya ọnụ ga-eghelu maka na a sị na agụye ụzọ ọnụ eghelu. Ijezie jiri aka gị gụnye ya bụ ụzọ ọnụ gị ewe mee gịnị wee ghelu nke bụ agụụ ewee gụbanụ gị. N'ọkwanye ya bụ ife anyị na-ekwu wee na-asị unu ụmụnne m biko n'udo ka anyị malụ ulu ọba anya bụ afịfịa dogonyaro bara maka na afịfịa dogonyaro anụnwa ife ọ na-eme erika. Nke ọzọ dịka nwanne ya bụkwa o nwere ụmụazị anyị aba mmụọ ife ugwu ụfọdụ a na-asị gị gịnị na oyi balụfarụ ma ọ na nke a mee nka. O nwere ndị oyi abụ ha mụọ nwa eburu ụzọ jee weta akwụkwọ dogonyaro a wụnye ya na mmiri ewere ya wụnye na mmiri ebie sie ya esicha anya arụtu onye ọkadị nwa ṅara
wee were akwa wee were ya bibe nwatakịrị na-arụ bibia na-arụ maka gịnị mmiri asụpụta na abụba dogonyaro a ya eme nwatakịrị ngụ ya niile adịcha eyelu ọya ọ bụrụ nke dịka ife dịka ụkwala tụchicha ngụ ma na oyi na-achọ ịbịa ngụ maka na iwelugo ya bụ akwụkwọ dogonyaro wee tinye na mmiri wee sie ya sipụta ya bụ mmiri ya ibisi anya ya bie ya n'afọ bie ya n'akụ bie ya ebe dị iche iche o mee gịnị nwatakịrị afụkele gbakele ọ bụrụ na nke oyi ya abịa arụ oyi ya abarozi arụ ọ bụrụ na nke na-achọ inwe oyi ma ọ bụ na ọ na-achọ inwe ife dịka ụkwala ọtụnyesi anya ngụ ya niile meghesi anya ngụ ya niile okute ume ọfụma onweta onwe ya ife ọzọ dịkwa ka nwanne ya na gịnị na nya ba abụba dogonyaro a na-ekwu okwu ya bụ gịnị oge ụfọdụ o nwere ife anyị na-eme ụfọdụ na-agbapụta sị gị na abụba dogonyaro nkewa o nwere ife na-ejikwa ya eme ọzọ ife ọzọ a na-eji eme bụ gịnị dịka o nwere ụfọdụ ndị ya bụ fanụdo otu a afọ a na-enyefa nsogbu o nwere ife ya abụ olie ọ na-agbọlụghalife afọ ụfọdụ asị gị gịnị n'ogbo na o mee nna imekwa ya n'ogbo ọ bụrụ na o nwee okenye nọ nso ife ọ ya agwa gị gịnị jekene ka ije welu ya bụ ife mana o nwere ife na-eme kịta ka anyị jekene obere ezumike tupu nnachiata wee kọwala unu maka nke abụbịa eji agwọ maka afọ ma ọ bụrụ na o nwere ike isi bie ife dịka tupu anyị agaba n'iru ka anyị jee obere ezumike chebilikwa na anyị chetakwanụ nọ n'isi mbido telivishọn anyị na-abịanụ.